ka gada jogu ade gara Nsụka adonade nwa mụrụ na gebu yoga na ebundo nwere nwa megire elechi nwa nwata nwa otohiyo nwuna de kengere jebi nworu mani dabu ne ngwongwo ọ bụkọ na dokwa mụ nọgere nya abụghị n'ogborogbo achụ nwa ọkụkọ nweda nwa ọkụkọ nwe n'ọsọ nọ ngụta na-achụ ngwere ya ekwu n'isi n'ụkọ medita na-agba egbe n'okwute n'ala n'mgbọnya n'iyi megụta na-achụ mgbada ya gbajọsọ hụ mọne mbọchị chukwu kere mgbada bụ ọsọ bidoro ma ọsọ gwa abụnụgị mgbada ihe ọhụrụ ọ bụ sọsọ nwatakịrị n'ụmarụ n'okpuru cheze ya kpuchawuru bechere na ọbụka ya egotawuru ibe ọ magụ na ya kpucheze kpumuchawuru kpumuchi ihe ndị ọzọ seze maọgụ na ala nọ n'ebe eze na ọjị ya eru enọmọ ya eru itege na anụmọ ya eru inarị His Excellency Rt Dr. Ifeanyi Ugwuanyi Udulekenyi one of Orba Udulekenyi Gburugburu Ekle mugo maọgụ na amaga mụ n'okpuru cheze ya mkpụrịdochawuru ya nwatakịrị tetere ụtụtụ zụga ya nweta ọgaranya okpundo makpụrụ ọgaranya n'isi so chetekwene mbọchị ndụ makwa mara ivulevu jebe ebe ọgaranya na ya bụ nwatakịrị ya eje n'isi ya ebite na ndụ mma ivu heaven akọkwanụ n'ebe mma asụsụ gboo dike mbọchị ọgụlọ dara ha chọrọkwa dike gburugburu asịrị m gị n'ibukwa dike taa na-eme ncheta ọmụmụ gị ya bụdo na aga anya nọ ha bịanụ m nke m kele menugwu anyị agama n'isi gị kwe maọgụ na nwere ndị kụrụrụ anyasị meghe tete digo menye nwere ndị amụ gbatachara gị na eheme ha dị mmakwa gị ha bụghị n'ike ka gị ọ bụ mara chukwu abịa mmadụ ga-eje ijiri ya bụrụ onye ndụ na ala ndụ na mbọchị nke nta na-eme ncheta ọmụmụ gị ka anyị ọma na anụ maọgụ na ọba ekele dike na nke omeri ike adọ n'ime ọzọ eriri jobela anyị ekele ego ụgwọ narị atụ egwu anyị ekele gị ha anyị ga na azọna gị ma jee gburugburu be anyị ekpere m n'isi gị nta bụ sụgwa ya gamadọhire na ụmụ gị kanarịa kpuchikwu gị ka ọkụkọ shi ekpuchi ụmụ ya ihe na-ekwe melego ihe ya eme isi gị so buru okpu memba nọ gbamanụ gị izu ọjọọ ụkwụlazụ tikpite ọsụrụ gị dịrị ya dị ma ọsụrụ gị adịla ya evu ụzọ mọnwụ ihe adịkechile maọgụ na-echanụ gị agwụ agwụ ma oshishi ya eje ka efulego mee ọya dịnụgọyi na-eke dịnụgọyi n'orie dịnụgọyi na ahụ dịnụgọyi na nkwọ ọya dịnụgọyi gbogbo odozi obodo one of Enugu State ezudo one of South East adagara Nsụka na-ekelekwa ego asụrụ m ka m soro n'ugwu yoo yọrọkụ yọno mema yọkọnụgụ nke bushi na ebushi yọchara gị na agbabe honyakwa happy birthday to you His Excellency Rt Dr. Ifeanyi Ugwuanyi Udulekenyi one of Orba Udulekenyi olileanya dị ntorobịa n'Enugu steeti na Naịjirịa niile gba gburugburu odozi obodo ezudo eze ndị eze ahụnụ dị mkpa ogologo iminye ibe ji na-ezu n'ọha nri ekele mugo eme n'ogbenye eme na agbenu ọjọọ eme ọgọ adagara Nsụka na asịnụgụ jide ka iji na onye asịrị jide ka o ji na-eme ihe doyo iya